chọba nke gị onye achọ na nke m chọbanụ nke gị onye achọ na nke onye ọzọ ife Chidelu debere onye achọ na ibe ya okwu ife Chidelu debere onye achọ na ibe ya ọnwụ chọba nke gị onye achọ na nke m chọbanụ nke gị onye achọ na nke onye ọzọ ife Chidelu debere onye achọ na ibe ya okwu ife Chidelu debere onye achọ na ibe ya ọnwụ. arọ ọ bụ egwu abịa ụnyaka agwago gị onye na-anụ ọnụ ya bụ Mr. Onochie Okechukwu Omalugo Nwa nke izizi na Aguleri ekenwe obodo entertainment ekene m ụmụnne m Arochukwu na-abịa m ọzọ onye Chimele ọzọ bụlụọ ana m agba ndị obodo kwuru ọ bụ na ịchọba nke gị aka chọọ na nke m onye dị na ife nwanne ya nụ na nkịtị nna ọkalele ya onye mere mmadụ ibe ya ngana obodo chọbanụ nke gị nụ maka chọọ na nke m libe nke gị nụ maka eli na nke onye ọzọ ife Chidelu debere onye nụ ụwa oke Chidelu debere onye nụ onye achọ na ibe ya okwu ụwa onye achọ na ibe ya ọnwụ nne m chọba nke gị onye achọ na nke m chọbanụ nke gị onye achọ na nke onye ọzọ ife Chidelu debere onye achọ na ibe ya okwu ife Chidelu debere onye achọ na ibe ya ọnwụ chọba nke gị onye achọ na nke m chọbanụ nke gị onye achọ na nke onye ọzọ ife Chidelu debere onye achọ na ibe ya okwu ife Chidelu debere onye achọ na ibe ya ọnwụ. akalaka ụwa nwanne m nọrọ dị n'ụdị ọ bụrụ okwutele ka ikwutele akala n'ọdị n'ụdị mana ọ bụ chi na-eme ire nkatali nwa bịa n'ụwa ezi nwanne m ka ịra n'ụmụ ka mme onye unu egbuzi onye nụ isi ga-achọ ọnya wuo onye unu egbuzi onye ọ bụ oke dị n'ụlọ nye kpọrọ oke nọ n'ezi tinye n'azụ dị na ngịga n'obi onwe jeli n'ụbata n'okwude nwanne ya n'ụwa nwe anabili ya ụwa ya n'ike kpọjọka ndị obodo ezenu mgbe Aguleri ndị mụrụ m ka anyị nwee n'obi nwanne amaka ka anyị nwee na mma onyinye ka nyere nwaanyị aka Aguleri bụ ụlọ ibu bauba ilibe nke gị n'ụwa nye m nke m ịchọba nke gị n'ụwa ịrapụ nke m aka imerụ anya n'elu ụwa n'udo ga-achịlele libenụ nke gị nwanne geli na nke m chọba nke gị nụ gbaka chọ na nke m imetụ ube nke gị nụ aga emetụ na nke m ife Chidelu kwadolu nwa n'ụwa onye achọ na ibe ya okwu ife Chidelu kwadolu nwa n'ụwa onye achọ na ibe ya ọnwụ mmegbe megburu ijele ka ejije tie enyi mmanwụ emesi enyi n'ụwa nwanne m enyi mmanwụ karịa ijele nọ nya kasị mmanwụ Omalugo Nwa Okechukwu kedu ife anatajili nwanya na nkịtị igbo m tatanụ ị ga-eme akala aka m ọ bụ na igbo m ị ga-eme akala aka m na akala aka dị njọ mma obodo obi nwanne bụ ọnya chọba nke gị maka chọọ na nke m libenụ nke gị na geli na nke Omalugo ife Chidelu debere m onye achọ na ibe ya okwu ife Chidelu debere nwa onye achọ na ibe ọnwụ n'ụwa chọba nke gị onye achọ na nke m chọbanụ nke gị onye achọ na nke onye ọzọ ife Chidelu debere onye achọ na ibe ya okwu ife Chidelu debere onye achọ na ibe ya ọnwụ chọba nke gị onye achọ na nke m
chọbanụ nke gị onye achọ na nke onye ọzọ ife Chidelu debere onye achọ na ibe ya okwu ife Chidelu debere onye achọ na ibe ya ọnwụ. Omalugo family and friends ọnụ m ekene ọ ga-adịlị nwoke mma ọ ga-adịlị nwaanyị mma ije anyị ga-abụ ije ugoro n'anya ụna ugo ihe ọma ka anyị ji abụọ ka ịbụ na ọnwa anyị n'anya ndị Omalugo family and friends ịdị n'otu amaka nwanne na nwanne na-eli nri asị bupụ ọkụ ka imebe na nwanne mma okpoto ahịa ọbịa nse agwagoyi wee na-ekene mmadụ dụka Dr. Obura Demian Igwe na Ebonyi steeti Obura Demian nwa Chimelu eze na nwa nwa Chimelu ọganala ọbụlụ eze nwanne m ife ndị ilo na-eme bụ na nkịtị Obura Demian na ọ ga-adịle gị na mma Dr. Obura Demian si ka nkenelie mmadụ dịka injinia Amaechi Emmanuel ezi nwanne ya ọbịa ọ sịkwa m kenelie Chief Uche Aneke ụmụnna Nwezuakụ 1 n'Ebonyi steeti Kagaba nwe na-ekenekwa mmadụ dịka Chinonso Uche Aneke Mkpakala Bulagụ 1 n'Ebonyi steeti ụmụnne m Nwatimele zọbụlụ n'ụwanụ ana-esiri bụ bongo ana-amụ aka ekpe na nlọ ụmụnne m akalụsi abana emesienụ eje nwa asụ abana n'iyi nwe na-ekene mmadụ dịka Chief Dr. Obukezie Nnayelm Paul aka Ogbuolie 1 n'ọmọ ọbụla tụle dibịa pawa onye Chimelu zọbụla eze na ọgarala n'ọbụ omume ana mere ọgwọ nkịtị ome nne m onye zuru mgba nyapụtavanụ onye zuru mgba onye li na nke nwa na-ekenekwa mmadụ dịka Chief Dr. Owulu Ọgụ n'ọmọ ego dọnata aka kudi yara na achiki pawa ego dị n'akpa nwanne m ego dị n'akpa ise bụ emo ka nye ego Dr. Owulọgụ n'ọmọ imeli nke afụrụ n'anya nwekwelu nwa na-ekene Honorable Emeka Nnaluo aka Ugbogulego 1 na Nando Abubago Entertainment Emeka Nnaluonu nwa Chimelu eze na nwa Emeka Nnaluonu ọgarala n'ọbụ omume enye gị nye nwanne gị ọ na-enu ụwa ka ọnwa dị mmanụ mmadụ ka eji eje mmadụ ka eji ka nwa na-ekenekwa mmadụ dịka Chief Dr. Uchenna Chibuzo Ogwuegbo aka Igwe Alụsị Ọdọbala na Nando Power ilibe nke gị nụ onye li na nke gị ịchọba nke gị nụ ma onye achọ na nke onye ọzọ iwe Chidebere mmadụ ewe ọ dịgo mmanụ ọ dị mma ka anyị na-ekwu ọdọbala alụsị ọdọbala nwoke nwere iwe mmadụ ga-eji eje nwe na-ekenekwa mmadụ dịka Mrs. Princess eze nwanyị Akajiọfọ na Nando Power ọmanegwu eze nwanyị Akajiọfọ na Nando
imewuli ya ọbịa nne m eze nwanyị o nne m eze nwanyị bịa nne m eze nwanyị o nne m eze nwanyị bịa aka ji ọfọ na ndụ a na-esoro enweli bobongo ọma nnegwu chọba nke gị nwanne m maka chọọ na nke m o ilibe nke gị maka eline nke onye ọzọ irechi kwadolu debeli nwa o onye achọ onye ibe ya ogwu irechi kwadolu debeli nwa o onye achọ onye ibe ya ọnwụ n'ụwa chọba nke gị onye achọ na nke m chọbanụ nke gị onye achọ na nke onye ọzọ ife chidelu debeli onye achọ na ibe ya okwu ife chidelu debeli agwago onye achọ na ibe ya ọnwụ chọba nke gị onye achọ na nke m chọbanụ nke gị onye achọ na nke onye ọzọ ife chidelu debele onye achọ na ibe ya okwu ife chidelu debele onye achọ na ibe ya ọnwụ nwene kene marụ dịka Chief Dr. Dopa Chinwụba okwu anyụ aka okwu anyụ ahịa kaliwa rice power dopodogwu ofu mgbaka nwanne li dompa ije anyị nọ gaba ije ego buli ije ugo maka ọnọbụ ego ji ndụ nwene kene mmadụ dịka odinikpo ọjadị na ọkpụ aka omechelika 1 nke izizi na Senegal power omeseleka ọka nwachimeleze na nwa omeseleka odikpo mmadụ ka eji eje ikuku kusemuo ka nnaba na Senegal ka nje nwere onwe m agbagoyi nwere kene mmadụ dịka Chief Dr. Chunalu Okoya dopa nwanne gị si mụ kene gị aka odumodu ụlọagụ ife dị ike mesịa ọ dị mfe n'isi ọkwa Aguleri pa Chunalu okwu kwanyere ọ dịgo mmanụ nwachimeleze na nwa ọ dịgo mmanụ nwachimeleze na nwa inye gị nye nwanne gị n'elu ụwa ka ọ dị n'udo eline nke onye ọzọ ụmụ okpoto ahịrịa obi nwanne amakakwa nwanne ekene mmadụ dịka Chief Ekene Nneli okpoto ofokpoto 1 na Aguleri aka Franklin Ekene Alhaji power okpoto ofokpoto Alhaji n'ọdịgo mma okpoto ofokpoto Alhaji n'ozulu mmanwụ okpoto ofokpoto n'inere mụ ka gwa nwanne m power iwe mewuru ka nte nwene kene mmadụ dịka Honorable Okezie Nneli onye bụ junior brother Franklin Ekene Alhaji okpoto ofokpoto power Okezie ezi nwanne m mmadụ ka ejeje mba nwene kene mmadụ dịka Honorable Nnamdi Holy Obeche Chinwụba 1 Eziagụrụ Aguleri Nnamdi Holy Man nwachimelo gaya lọbụlụ a na-esiri bobongo Nnamdi Holy ọmaba nwanne m onye Chimeleze ọbụlụ mgbe onye si n'ibobongo ewe ka mbụlụ ịgba mụnụ ka njebe na mmụ awụnụ nwere kene mmadụ dịka Chief Dr. Chukwuemeka nwata dibịa Nwọjadị aka ijije na-esolu mma 1 na Aguleri power nwata dibịa ọ napụla gwa iwe nyelie n'aka nwata dibịa
nwata imelo ka anya lọbụlọ nwata dibịa agbele bụ nya bụ dibịa nwata dibịa ka m ga-ekwu n'onye chimele eze ana mere okite n'elu ụwa nụ nwata dibịa ọ bụ n'izu ịkọlọbịa ịgba m ije m ịkọlọbịa nwata dibịa zuru mmanwụ idije na soloma wa kere ngwu pa ka bụlụ ịgba mụnụ ka gava na mgbokpota bụle riba ka nje tetezi nwanne m nwere kene honorable Chinedu Ụgbọma Junior aka akụmụka lesịn akụmụka nwanne m kpati imelo eze ọbụlụ akụmụka nwanne m Chinedu mgbokpota isele mụrụ mmanwụ Ụgbọma Junior mmadụ ga-eje eje ezi nwanne m pa Ụgbọma Junior akụmụka wa na Aguleri kere gị ọ bụ ibe onye na-eme n'ụwa ka egwu eji ekwula onye ọ bụ ibe onye melu n'ụwa ka nte ugboro na-bụ ka egwe na-akwụlụ dike ọkpọ ya na ndụ ọkpọ ya na ọnwụ ọza nwachimele eze na nwa Ụgbọma Junior pa nwa na-ekene ezi nwanne m bụ Chief Dr. Onyi Nwaọbalị m ekene nke papa nnekwu ị na-ere m ka akwa nwa na-ekene mmadụ dịka Honorable Sunday aka UBA Entertainment Network nwanne m ekene gị Sunday Nwaọbalị m Sunday Nwaọbalị m Sunday Nwaọbalị m Sunday Nwaọbalị m ivi mela sogbuo m Sunday Nwaọbalị m UBA nwanne m ọba UBA nwanne m ọba ego n'ime ama UBA Nwaọbalị m n'ozuru kama ewe nwachi na-emeli ive ezi nwanne m ilibe nke gị nụọ ngeli na nke m ịchọba nke gị n'ụwa nga chọ na nke nwa ibe chideli debelụ nwa onye achọ n'ibe ya okwu ibe chideli debelụ nwa onye achọ n'ibe ọnwụ n'ụwa chọba nke gị onye achọ na nke m chọbanụ nke gị onye achọ na nke onye ọzọ ife chidelu debelụ onye achọ n'ibe ya okwu ife chidelu debelụ onye achọ n'ibe ya ọnwụ chọba nke gị onye achọ na nke m chọbanụ nke gị onye achọ na nke onye ọzọ ife chidelu debelụ onye achọ n'ibe ya okwu ife chidelu debelụ onye achọ n'ibe ya ọnwụ nwa na-ekene ezi nwanne m Mrs. Ndidi Amaka Edechine the Princess aka Ijele nwanyị na Okpoto Enugu Aguleri wa Ijele ejege nje ya Ijele ejege nje ya o mere m ezi nwanne m Adanje Ajamba Ndidi Amaka Edechine power kanje nwebula egwu mo kanga mezi agụrụ n'ime m nchegbuo ezi nwanne m ka mma kpọtụ nọ na-ere m ka akwa nwere ekene mmadụ dịka Chief Dr. Ịma nwa bụ nwanne Kusa aka Aku Federal Aguleri ekene Aku Federal nwanne m onye chimele eze na nwa na ọ ga-abụlile eze nwee ndidi maka n'oge echi ka mma nwe na-ekene mmadụ dịka Mrs. Eze nwanyị ya malụ Nwaọbalị m onye ekwe n'Enugu Ụmụakwụ Aguleri ekene gị eze nwanya n'enya mama ịghọta n'onwe ya eze nwanya n'enya mama ịghọta n'onwe ya a na-esiri Igbo bongo eze nwanya n'ịbụ ọka alụsị eze nwanya n'ịbụ ọka alụsị Igbo na mile nwelilo bịa mali
maka na onye lụọ ka ọ bụ n'anya bịa mali iwe onye na-eme ka eji ekwulu ya ni bịa mali kpachi imele eze ọ bụrụ ezi nwanne m ba nwanne ekene mmadụ dịka Mrs. Jennifer aka eze nwanyị Ojugo a na-awala eze wan na Aguleri Ojuga na waleze n'ọdịrọ fecha Ojuga na meleze n'ụwanụ n'ọdịrọ fecha Achalugo nwanyị o n'ọdịgo ka o si adị o eze nwanyị ekene gị nri zuru keme nwere ekene mmadụ dịka Mrs. eze nwanyị okwu azị egwu okwukwu okwu azị egwere okwukwu ọ bụla eziokwu na inelu onye anya nụ maka na ibula azị ma azị ebulu gị ọkwa ịghọta okwu azị egwu okwukwu na-enu ụwa maka na enwekwa nwa ya na ọmarọgbo ji wọlụ otu nwa wọlụ otu lacha okwu azị egwu okwukwu eze nwanyị a na-ema me nne mmiri ndị amọji banyi ka je webula egwu mụ ka ngaba amọji Aguleri ndị ọ ga-adịle mma nene Honorable Chinedu Nwodinikpo Chieke aka Igbudu ego na Aguleri Igbudu mani igbe ekene gị ọbịa Igbudu ego ọba Igbudu ego ivi mele merika Igbudu ego Nwodinikpo nwanne m ọbịa nwanne kene Chief Dr. Actor Ifeanyi nwa bụ nwanne m nwoke ike wan na mmozunu Enugu Aguleri na mma ịwụnụ aka Prince Capon nwa Chinemelive obele nwa na-ebu akpa aja isi ebusa aja Capon keneli meze nwanya God of Iron keneli meze nwanya maka na mele m ọfụma Capon abago mmanwụ ịbago mmanwụ Capon abago mmanwụ son of the gods power nwa Chimeleze na nwa son of the gods gbamu metini kabulu metini gava maka na ọkpa ma akarịgo Capon ubemu metin amụtiligo egwu izizi o nwere ive ịghọtali enwe mesie chukwu nwe gozie gị inwe bulu bensi baba Capon n'ọkpa ma akarịgo Capon nwa Chimeleze na nwa son of the gods kenele mụ your god's father onye nweke ekene gị papa nnegwu uche omeleme agwagoyi ka mụ lekwu mụ n'enu ụwa ka ngaba n'ezi agụ ebe ka mụ na-ejeni ụga nwere lote ezi mama nnekwu mụ Mrs. Princess Ewele mmadụ na-eke Joy Okafor aka International Money Queen 1 n'Italy mama Ewele mmadụ na-eke n'izulu mmanwụ onye ole mmadụ na-ekenu ị na-eme m ka nwoke nụ mana ọ bụ iwe onye meli n'enu ụwanụ n'ọbịa ka eji ekwulu ya Money Queen n'izulu mmanwụ International Money Queen n'izulu mmanwụ International Money Queen ịkaligo ovu egwu one track ka ntị elu gị anyị gbalị ọfụma mesie na o nwere isi Money Queen na-emame mmanegwu ilibe nke gị o magali na nke m
ịchọba nke gị o maka achọ na ka onye ọzọ iwe chidelu debele nwa o onye achọ onye ibe ya ọnwụ iwe chidelu debele nwa o onye achọ onye ibe ya ọnwụ n'ụwa chọba nke gị onye achọ na nke m chọbanụ nke gị onye achọ na nke onye ọzọ ife chidelu debele onye achọ na ibe ya okwu ife chidelu debele onye achọ na ibe ya ọnwụ chọba nke gị onye achọ na nke m chọbanụ nke gị onye achọ na nke onye ọzọ ife chidelu debele onye achọ na ibe ya okwu ife chidelu debele onye achọ na ibe ya ọnwụ nwanne elute mmadụ dịka Chief Dr. Chikolo ọnwa Ikenga aka UBA n'Igbezunu Aguleri baratule dibịa Omalugo Nwa Okechukwu eke nwere obodo abịa Omalugo Nwa Okechukwu eke nwere obodo abịa ọ bụ onye ga-eme m ka nne mụrụ m Presence Ifeoma gbanwa kwudo Obiara na mụnọke ọrụba ekele gị kedekwala m ezi nwanne gị bụ Chief Dr. Anya Igbo ji afụzụ 1 na Lagos State baratule dibịa kedekwala m ezi nwanne gị bụ Chief Dr. Peter Akachi Mgbọrọgwụ 1 n'Enugu State baratule dibịa ọbịa nche ka nje nwebula egwu mụọ ka njebe na nnọgidi ka nlotezi nwanne m kene Chief Dr. Chukwuemeka Anowi aka Eze Ngwu n'Ogidi Eze Ngwu n'ọba n'igo ọbala tule Eze Ngwu n'ọba n'igo nwanne m nwanne kene mmadụ dịka Chief onye Igbo nwa Patrick Ajide n'ezi Aguleri aka Eto Boss Money Cubana ndị Young Shagro nke izizi na Nigeria Eto nwa Patrick Eto n'ibi melimerika nkọba akụkọ ụwa m nkọba akụkọ ụwa gị nkọba akụkọ ụwa m nkọba akụkọ ụwa gị Eto nwa Patrick Ajide Boss Money mana onwere iwe onye na-egwu mana onwere iwe onye na-egwu onwere iwe onye na-eme n'obodo obodo ji nwa mara ya na gị bọgala n'elu ụwa na ọ bụrụ fecha fecha onye bọgala ya ọ ga-abụlili mkpachi mele eze na nwa Boss Eto ịchọlụ m metini inelu ya n'ọkpa ma akarịgo onye Igbo nwa Patrick Ajide onye Igbo nwa Patrick Ajide Boss Money nwanne m amara m ebe m ga-esi nwe kana n'ivi imeli m erika n'elu ụwa onye Igbo nwanne m ofu oke nwa na-emibe nyiri nwoke n'eli amara m ya mmechi kene gị n'oge imeli m n'elu ụwa mana obuchi ji akwụ ụgbọ onye Igbo nwanne m Boss Money daalụ Eto kenekwa gị Cubana ndị Young Shagro 1 nwanne kene mmadụ dịka Honorable Chinonso Odisi Chinwụba Setan aka alụsị ego n'ezi agụrụ ekene gị alụsị ego Setan nwa mama alụsị ego ekenekwa gị nwachi meleze na nwata nwanne kene mmadụ dịka Mrs. Ebele Onwebusi eze nwanyị aka Mmili Ọma Aguleri 1 ekene gị Mmili Ọma luse maruo mama m Mmili Ọma luse marụ
eze nwanyị a n'izuru ma na mma agwọlụnụ ibe na yo na ọbụ ọgamụniru eze nwanyị alụse maruo mmiri ọma Aguleri ekele gị nwanne ekene mmadụ dịka Chief Dr. Osondu Igwelo aka the long money Igwe Akele na Aguleri ekene gị nwere lote mmadụ dịka nwanne m nwoke bụ Chief Peter Eke Eluomuno Eke Orimili Eke Ọchịagha odogwu ka ị bụ nwanne m ekenere gị enye gị nye nwanne gị Arizigbe Nwajana ekene gị ụtụtụ nzu uchi gị ekene gị nwanne gị ọbịa onye aka enye gị nye nwanne gị n'elu ụwa kudo nwatia elina nke mmụọ n'elu ụwa kudo nwatia achọna m ibe gị ogwuo n'elu ụwa kudo nwatia maka achọ na ibe gị ọnwụọ n'elu ụwa kudo nwatia maka na akala aka dị njọ inelu anya nwanne m maka na obi nwanne gana ịchọ ka igbuo m n'ikenu chi m n'oge bụ gị ịchọ ka ime m ngana chi gị n'oge me gị ngana iwe emetela ọdele ya iwe emetele ka nteli maka na obi nwanne amaka ụmụnne m chọba nke gị maka chọọ na nke m libe nke gị maka eline nke onye ọzọ Okechi dewele nwa n'elu ụwa onye achọ n'ibe ya okwu Okechi dewele nwa n'elu ụwa onye achọ n'ibe ya ọnwụ chọba nke gị onye achọ na nke m chọbanụ nke gị onye achọ na nke onye ọzọ ife Chidelu debere onye achọ n'ibe ya okwu ife Chidelu debere onye achọ n'ibe ya ọnwụ chọba nke gị onye achọ na nke m chọbanụ nke gị onye achọ na nke onye ọzọ ife Chidelu debere onye achọ n'ibe ya okwu ife Chidelu